ya gọzie ezinụlọ ndị bewe eze ọma ihe yikwala omume before after the nwaanyị a n'ili ihe ahụ niile kwelu mebe emebe n'aha Jizọs. Mama anyị ga-ebulu nsogbu niile dị n'ezinụlọ a, ilo niile dị n'ezinụlọ a, ịnyanya niile dị n'ezinụlọ a, ihe isi ike niile dị n'ezinụlọ a, agwụrụ ekele eke niile dị n'ezinụlọ a, ka a na-adọ ihe n'ime ili ka ihe a niile esi wee baa n'ili n'aha Jizọs Kraịst bụ anyị. Enwere ike mgbe a ga-emezi celebration of remembrance, ọma bụzi ebe a ka a ga-anọ ya ejebezie na field because of getting the dividends and benefits of our mother and our sister Eucheria eze onye nke anyị na-adọ na n'ụbọchị nke taata. Anyị na-asịga mkpụrụ obi Eucheria na mkpụrụ obi niile ya kwere gara aga nye ya ezumike ebebe odiwenu ka mkpụrụ obi ya zuru ike na ndị ụkwa. The last word bụ na ọ na-asị mụ na unu ewere otu anyị si nọrọ ebe a Eucheria na-asị mụ na unu sele aka na-ajụ ihe ọbụla bụkwa ajụ ihe bụ ofe aka ya gbanwere nwanne gị sele aka na-ajụ ihe ọbụla bụkwa ịma nọọ ajụ ihe na ya ị na-aga ya aka chi esela aka ebe ahụ na ụlọ adịghị ya. Praise the Lord. Ka mkpụrụ obi Eucheria eze na mkpụrụ obi ndị niile kwelu gara aga nye ya ezumike ebebe odiwenu ka mkpụrụ obi ya zuru ike na ndị ụkwa. Jesu meri ya ebere, Jesu meri ya ebere, Jesu meri ya ebere. Kapela eke ndị kwelu ka anyị were okwukwe ka bụrụ n'ọtọ, ka anyị were okwukwe na ntụkwasị obi ọkpụrụ Chukwu nna anyị onye dị ebe na onye si n'ọnwụ kulite nwa ya bụ Jesu Kristi, ka onye ya ndị dị ndụ na ndị nwụrụ anwụ udo na nzọpụta nke Chukwu. Meghe ọnụ ụzọ nke eluigwe, meghe ọnụ ụzọ ka Eucheria bata, maka nwanne anyị nwanyị bụ Lọlọ Eucheria eze ka o keta oke si n'ime ili iwe nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ biri ọzọ. Biko mee ka nwa odibo gị bụ ezinne Eucheria eze nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-eburu ya, nye ya ihe gị onwe gị dị ndụ na-achị ebe. Ugbu a anyị na-adọnye ahụ mama anyị bụ Eucheria eze n'ala ka ọ laghachi n'ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke dị ike niile isi na ndụ nke a pụrụ ịnwụ ọnwụ, isi na ndụ nke a kpọrọ ya. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilie. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwuo wee yie ahụ nke ya ụzọ ihe. N'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị bụ Eucheria eze n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka o bilie ọzọ n'ụbọchị ikpeazụ.
onye nwanyị mee ebere enweghị m ebere Kristi mee ebere Kristi mee ebere onye nwanyị mee ebere enweghị m ebere nna anyị bi n'eluigwe otito lafa gị ka ọchịchị gị bịa nke m uche gị n'ụwa ike si bịa n'eluigwe ya emeghela anyị na-ekwene ka ekwe na nna ya ọzọpụta anyị na ndị ihe ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ Ezinne Eucheria eze ka anyị rịọ na onye nwe anyị Jesu Kristi onye kwuru sị mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla kwere na m ọbụla dụ na asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ onye nke na-adị ndụ ma kwerekwa na m agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ihe anyị ga-aza bụ anyị arịọ gị Kristi ka gị onye gbara anya mmiri nke ọnwụ Lazarọs hichaa anyị anya mmiri anyị arịọ gị Kristi ka gị ekwere na onye ori nke chegharịrị nkwa ịnụ na paradaịs nabata nwanne anyị bụ Ezinne Teresa anyị arịọ gị Kristi eji nke baptizim bụcha nwanne anyị bụ Ezinne Teresa Chineke njọ ya Ezinne Teresa Ezinne Eucheria eze njọ ya ịkwa ya mmanụ nke nzọpụta ka ọ gbabata ya n'ugwu ndị nsọ gị anyị arịọ Kristi eji oriri nsọ nke ahụ na ọbara wee zụọ nwanne anyị bụ Ezinne Teresa Ezinne Eucheria eze nye ya oche na nnukwu oriri nke alaeze gị anyị arịọ Kristi anyị nọ n'iru uju maka ọnwụ nwanne anyị na nna anyị bụ Eucheria eze ka anyị jiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasie onwe anyị obi anyị arịọ Kristi ka anyị ayịyọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka anyị mere nwa nwanne anyị bụ Eucheria eze nke mbụ odibo gị wara oke ya ime ihe bụ uche gị ekwela ka ọ daba n'ahụ nke na-ele mmehie ya nke abụọ mgbe odibo gị nọ n'ụwa ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ mee ka ebere gị sikwa otu ahụ jikọ ya na ndị mmụọ ozi n'ụwa ọzọ anyị na-arịọ nke a site na Kristi dịwe n'anyị nye ya ezumike ebe o diwenụ ka mkpụrụ obi Eucheria eze na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga ka mkpụrụ obi ya dịrị ike na ndokwa ekpere nke ndị na-eru uju o Chukwu anyị na-arịọ gị ebe anyị na-ebe akwa maka ọnwụ nke nwaodibo gị bụ Eucheria eze ka anyị na-echeta mgbe niile na ọnwụ nke anyị na-abịawa ya nso nye anyị grasia gị iji kwado onwe anyị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile ka ọnwụ mberede na ọnwụ akwadoghị akwado ghara ibudo anyị kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ịkpọrọ ka anyị nwee ike iso banye na-aṅụrị ebe ebe site na Kristi iwe n'anyị ka Maria nne nke Chukwu nne dịgasịrị obi ebere onye ntasi obi ndị na-eru uju ree n'aka nwa gị mkpụrụ obi nke nwaodibo gị bụ Eucheria eze onye nke hapụrụ ụwa ka o si n'ekpere nke ya dịka nne wee ike iru ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe biri ya ebi ebi ka mkpụrụ obi Eucheria eze na mkpụrụ obi niile kwenụ gara aga ike ebebe oyi nwere ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa Yeah, brother. Look at me.
This is the last journey of every human being on earth. They cry at everything. This is Eucheria is Sure. I'm gonna put Francis down as well. Strength to heaven. When the Almighty God is speaking spiritually, you understand it. Mama is in that man. The Almighty God. In the children, is every time one. Power. When do you know? Okay. You put your nose on. You